Ndị anyị ekene m ụnụ. Asị m nke onye chiri nya zele makara ọkpa nkụ na ọya nkume ọkpa nkata na ọya ekwele. Unu eweregonụ m wee mara m nwa mmụọ bụ ọja ndịrị Chukwu eze ọma mbem nke mbụ na ọgbaru. Abịana m ka m si abịa ka m kọrọ na akụkọ ntọ na ọganiru maka na ọ bụ nwatakịrị na-ebujere nna ya oche na ugwu arụsị nye ọnya mara aba a na-etu ndị mmụọ. Ụdị na bụ n'ime nderi mgbe arọ ji akọrọ anyị akụkọ ọnya ka m ji bine na-achọ ụtụtụ ala ewere nwayọọ kọbara m akụkọ ịgbara m ajụjụ ọnụ mgbe onye ji binite bụ ụtụtụ ya. Ọnya ka m ji buru akụkọ a wee bịa n'ama wee sị na m ga-akụziri Igbo bụ Igbo ihe maka na ebe nne na-adụ nwa ya ọdụ ka nwa na-enwere nne na a na-amụta ihe. Ngwa gedo ntị, ọ bụ na ị bụrụ nwa afọ Igbo bụrụ onye Igbo nke na-anụ ọnụ m kpukine nte nso na nya akọrọ ya akụkọ. Ọ bụ na ị gagide mmemme gata lute ebe a gọrọ ọjị mana ị nọrọ mgbe a gọrọ ọjị a ịpụta ọbụna agọsigo ọjị wụọ ọjị iwere na ọjị ata. Enwere ihe nji kwuo onye okwu onye weniri ọjị wee gọba ọjị o wee sị na onye ọbụla na-echere anyị echiche ọnwụ na onye ahụ ebu anyị ụzọ wee nwụọ. O wee sị na onye ọbụla ji mmadụ ụgwọ maọbụ onye ọbụla ji anyị ụgwọ na ọ ya adịrị ya na mma na arọ nya chụba ya mana ngịwa na onwe gị na ịbụ onye na-akwụ akpati ozu. N'otu aka ị marụgo na onye ọbụla na-akwụ akpati ozu na arịrị ọ na-arị ose bụrụ abụ ka abịa ya na-aga ịtụgharịa n'aka nke ọzọ ihe ọ na-arị ose bụrụ abụ ka mmadụ na-anwụ maka na ọ bụ mmadụ nwụọ enwe ike bịa gaa akpati ozu. Ịpụta iwere ọjị ebe a gọrọ ọjị wee sị na onye ọbụla na-echere anyị echiche ọnwụ na onye ahụ ebu anyị ụzọ nwụọ. Ịpụta iwere ọjị dị otu ata ọfọ ọjị gị. Onye aka m ji wee kwuo onye ahụ okwu na ọ bụrụ na ị nọrọ ebe a gọrọ ọjị atazi na ọjị ahụ ọjị ọbụla ị ya ata bụrụ ọjị nọ ịnụ ife a gọrọ n'anya bụ ọjị iji mmadụ ụgwọ ịpịara ya aka n'ala na ọ bụrụ na inye ya ego ala ị nwụọ. Ọ bụrụ na nnekwa gị ego a mpam ọ bụrụ na nnekwa ya ego a ka mmadụ ya kpatara ya. Ịpụta ebe a gọrọ ọjị wee sị na onye ọbụla ji anya ụgwọ na ọ ya adịrị ya na mma onye ọbụla ji mmadụ ụgwọ na o ya eji ya na zero mmiri. Ịpụta iwere ọjị dị otu ata o ji gị n'ọfọ. Ndị be anyị ofu okwu ezugoro onye mara iwe maka na atụchabụ ife dị n'akwa ịma na onye ya akwa ya gbara ọtọ. Ka m nwere nke agbadobe ife nna asị na ndị be anyị anụrị ọnwa ọfụrụ ebe ọbụla onye nọ anụrị ọnwa ọfụrụ wee sị na ọnwa ọfụrụ anyị bara n'ime ya na ọ ya mara anyị mma ọ ya dịrị nwoke mma ọ ya dịrị nwaanyị mma ebe ọbụla onye nọ ife mmetụ aka anyị ọ ya na-aga anyị azụgbu igbudo anyị azụgbula anyị etu a m kwuru ya ka ọ dị kwerụ na ọ ya emee ise.